onye bụ di Nigerian. Eze wee kene m unu. Eze wee kene m unu. Ekene m unu. Ekula bịa barika nna ekene m unu. Ekula bịa nnọọnụ o. Ekula bịa nnọọnụ o. Nigeria niile o. Shibobi Igbo. Onye ọbụla bụ onye bịanụ asị m unu nnọọ. Kịta ka anyị nọ na-agba nke na ya kpọrọ anyị olili na nwa mgbe anyị bịara igwe anyị na o nwere onye kweta na ọya anụ ya nyanwa nabata n'obi ọcha ife anyị nọ na ya kịta mbụ na nkwụ ka na-eme ka mbirinya etu esi eme ebe anyị ọ na-arụ m nkwụ n'obi ọcha ọ bụrụ na ife a gwara m mgbe eziokwu o bụrụ nya bụ nkwụ o gosisi anyị nya bụ onye nya bụ nwoke ofu nwoke ọ fụrụ o kwetara na ọnya nkakpọ nwoke niile nya sikarị kpọrọ nkala ahụ karịa ụmụ nwoke niile ọ fụrụ n'ụwa nya mmakarị kpọrọ nwoke niile ọ fụrụ n'ụwa na ejekọ na ọnwa ekọ nna chi ga-azọkwa etu si egwu nke m na-akpọpụ Chukwu na amaghị ahụ na-ekwuwu n'ike aka m na Chukwu ka nna yọ ejewe o kwetara nna m nkwụ bụ nwoke ihe ọ na-agwa mmadụ niile na-ebe ete anụ si na-emekwa anya ka afụ nya bụ nwoke na okwu nwoke ahụ ka o kwetara anya nne ihe nnata mmanya anụgwa mmanya agozi agozi ọkwọ ndị ekwulọbịa kwuru bịa na-emetụkwe nye ọnụ mana ma si mba ya ikwu ha ha dị na ha nwa akwụkwọ wechighara anyị ikwu anyị ma na ha nzuo oke ibe a na-eme so n'anya Igarịtịa igosi anyị ya ịmara ebe ọ nọ ji ebe ahụ ji ebi ya onwekwa anyị na-efekwa gị aka n'uzo enekwana onye ọzọ anya onye iburu anya ya ekwụsị ọ bụrụ na iburu ya na-agakwa ọtụ ile na-alụ ọnụ ọ n'iru ebe ọ nọ